Oburi job bisio no bueno. Oburi job bisi nenu nwanne obweno. Oburi jeje bisi nenu nwanne no bonina bisi. Onya na marizaga nenu wan na ko wewu awusa ogbonye zaga. Oburi liano ko yibo nenu nwanne na obu ya bụ isi. Ajụjụ iwe ọtakwala akụ. Oburi kwunye nwe mmiri nenu nwanne na obu ya bụ isi. Onye ya nata enwe obu ejana na obu ya bụ isi iche. Mmeje nwanne ejana bụ isi ije. Unolu na-eji ọgwụ eziokwu unolu na-eji ọgwụ. Ojije na-aga aga n'ụwa nwanne nnata na-agara aga n'eziokwu no. Ụfọdụ jele America lusie America bute ikike bute nnekwu ego nụ ma nnata bịala. Ejana bụ isi ije. Ụfọdụ jele Canada nwanne lusie babu bute ikike ma nnata bịala. Ụfọdụ jele Europe lusie webute ikike ma savụrụ anyazi. Ụfọdụ jele chia lusie chia webute ikike ma nnata bịala. Na-ekpelu nunu ebe ọ bụ na ị ga-eje nwanne ị ga-eje n'udo na ọnwụ. Ị na-anata ihe bụ akụ na ụba. Ebe niile ị na-eje n'ụwa nwanne
ị ga-eje n'udo na ọṅụ ị na-anata ị ga-ebu akụ na ụba onye ọmata onye mejọ na-enye anyị ọnụnụ ị na-eje eje n'ụwa nwanne na-echekwa ka ị ga-esi nata maka ejena bụ isi ije ị na-eje eje n'ụwa nwanne na-echekwa ka ị ga-esi nata na ọ bụ ị na-eje nwanne na-eche ka ị ga-esi nata ọ bụ ejena bụ isi ije ọ bụ ejena bụ isi ije egwu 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 ejena bụ isi ije igbudu ebe niile ị ga-eje nwanne ị ga-eje n'udo na ọṅụ ị na-anata ị ga-ebu akụ na ụba ejena bụ isi ije ejena bụ isi ije ejena bụ isi ije ọ bụrụ oji ije bụ isi ejena bụ isi ije ejena bụ isi ije ka njezie ka nje kenebezie ndị na-eje na-ama ndị odogwu ndị pọmpụ ka na-agbasi ike ndị ọdịka mmadụ ndị ike ndị ọma ndị obodo ji wee bili ndị odogwu chi na-awala ọfịa ka njezie na Thailand ka nkene eze ọmọgọ Sir Chief Peter Okwuchi Mmeze Ogocha bụ Met International Nigeria Limited Importer and Exporter Managing Director Angel Plaza nke nwezi na Anambra State na Utuocha Local Government precisely Ogbuefi Nwanne Bife 1 na Nam Ezeomogo dalụnụ Ogbuefi Nwanne Bife only major of Africa bụ Mercy 1 na Nam Ezeomogo ọgala nwere obi ọma Chukwu gozie gị n'o onye ọmata onye mejọ Italian Ogbuefi Nwanne Bife 1 na Nam ka njezie ka nje kenebe gentleman Ikechu Paul Okwe Anekwe Odan the last don in America Ogwuloka na Nam last don Odogun last don ọnụ mekene gị Ogwuloka onye mmụọ bụ agụ Ogwuloka onye mmụọ Chedike Ogwuloka na Nam Ogwuloka na America ọnụ mekene gị n'ụwa gentleman na America ka njezie ka nje kenebezie the youngest prophet onye amụma n'Ọkịja onye amụma na Rome onye amụma n'Ọsta onye amụma ọnụ mekene gị prophet Olisaemeka obodo furu onye amụma n'Ọkịja onye amụma
onye amụma na Rom, onye amụma Nosta, onye amụma ojimili agwọ ya, onye amụma ojimili agwọ ya, onye amụma ọnụ mekene gị n'ụwa, onye amụma n'Ọkịja aka na-azọ ndị a na-emegbu onye amụma n'Ọkịja, onye amụma dị ebube, the youngest prophet, ejena n'ọgwụ ya bụ isi ije. Ị na-eje na ije gị ga-abụ ije ọma, maka na ejena bụ isi ije. ejena